N'ezie Igbo kwuru okwu wee sị na anaghị azọ eze azọ. Igbo kwukwara wee sị na onye Chineke eleze ya ga-abụ eze. Okwu a pụtara ihe n'obodo Ogbeke na Ukuruta, ndị obodo wegoro onwe ha ugbu a, nke dị na obodo Agbani n'ime Nkanu West n'obodo Enugu kpọmkwem. O tenarị obodo a ya bụ Ogbeke na Ukuruta ji achụ eze. Ha eje n'ije eze a kemgbe ahọ 13, mana Chineke si n'eluigwe wee gbadata n'afọ 2015 n'obodo Enugu wee were aka ya wee mee udo wee họpụta eze. Obodo a bụ Ogbeke na Ukuruta nke m na-ekwu maka ya bụ obodo udo nke ukwuu. Amakwa ha mgbe ochie dịka ndị ike na ndị na-achọ udo nke ukwuu. Ha bụ ndị na-esi ike nke ukwuu, ha na-akọtakwa ugbo nke ukwuu. Obodo Ogbeke na Ukuruta n'ezie bụ obodo a na-akọpụta nri dị iche iche, ha na-etekwa nkụ ma na-azụkwa ahịa dị iche iche, nke mere na ndị obodo ọzọ dị n'akụkụ ha na-akpọ ha ka ha bịanyere ha aka n'oge ha na nsogbu dị iche iche. Nke a mere n'oge gboo, mana ugbu a ndị obodo Ogbeke na Ukuruta nwekwazi ụmụ akwụkwọ nọgasị na mba niile, nwekwara ndị ntorobịa na ndị agbọghọbịa na ndị mma ihe nke ukwuu nọ na ngalaba ụlọ ọrụ n'obodo dị iche iche na mba ụwa wee na-achọrọ afọ ha. Dịka m si kwuo na mbụ, n'afọ 2015 ka Chineke ji aka ya wee mee ka eze ha na-achọ kemgbe ụwa wee pụta ihe site na ijikọta aka ọnụ nke ndị Ogbeke na Ukuruta jikọtara ka ha ji họpụta eze ha, ya bụ Igwe Okechukwu nọ na Wodo Egbune. Ụbọchị a m na-ekwu maka ya bụ na mkpụrụ ụbọchị 7 ọnwa nke 5 afọ 2015. Ha bidoro ri n'oge wee họpụta ndị otu nakwa ndị isi ga na-achịkọta otu mmepe dị iche iche nọ n'Ogbeke na Ukuruta, nke ha kpọrọ Ogbeke na Ukuruta Development Union. Ha họpụtara onye isi nakwa ndị ọzọ ga na-eso ha na-achị. Ka ha mesịrị nke a, ka ha meziri ngwa ngwa wee họpụta igwe dịka m si kwuo na mbụ. Ha họpụtara ya n'ụzọ udo nke bụ ịgba. Ngwa na-egbughị oge ka ikirenu ka ihe ndị a niile si mee. Biko Ogbeke na Ukuruta, biko onye si n'udo adọghọ mma. Ọ sị na ọ ka bụ onye na ebe a maka ọmụ na ya tatara ya mgbe anyị jiri ije na gọọmenti ụka ndị kọmiti na chịrị ọgụ bịa na Ministry of Rural Development. Ha chịrị ọgụ bịa ebe a gidigidi nọkọta si na Secretary General Community shi na ha ekweghọ anụ ka ọ bụ ndị n'ọfisi wee chi anyị biko ndị Ogbeke na Ukuruta ke maka bunu ishe na ife anyị na-asụ n'ibe na-ete ife anyị mere na be anyị na a na-azụ ife azụ na be anyị. Ha mechaa ọdụ taa the very day ya na certificate ya n'onye ọbụla ji nke na anyị na-abata ebe ahụ onye agaghị ọka bụ ya Ogbeke na Ukuruta ọ gama ya n'ihu Ogbeke na Ukuruta because ha amaghị anyị ka anyị wee bata kwuo anyị nkwachi anyị na ọ ga-abụ the first person the commissioner ga-eme attempt ma ọ bịa adị ka e kwuru bụ ka ọ dụ ụbọchị ahụ anyị lụta ndị na-eso anyị wee je kene dị Chineke na ndị be anyị meghe ka ife dị ka ndị ahụ abịala ite anụ egbughị onye na-abịa ha nata certificate personal that very day kwụchi na anyị ji ewekpọ ihe. Biko ọkụ anyị jere ebe mma je gota ma ha anyị n'aka, and by the special grace of God na mkpọkpọ ọzọ na Nkanu ga na-abịa n'Ogbeke na-ajụ ya ka esi mee ya. Amen. Biko ana m achọ ka mee n'ụbọchị taata ka anyị maa dat na mgbe ọbụla achịrị Ogbeke na Ukuruta achị okwu obu ya daa anyị n'obu n'obu ka ọ ghara ịbụ a na-asụchakwa obu kpọrọ achị ọ dị ma ikwe. A ma eji obu ihe metụ na mgbe eji nnụnụ nwaanyị na ọgọ m nwoke si na ya ma nọ ndụ nwaanyị eji ezi na mba mụche na ebe eduru ikwegide ha ekwere ha ndị kwere ekwe oru dị ekwe chechechecha bịa na certificate ọbụla saịnịrị so na ndị ọzọ kọcha na ha ekwe ha n'okwere ekwe na ha ndị kwere ekwe
so biko na mmemme ka anyị mata na onye ọbụla abụ onye n'ebe a tata representịrị famili anyị anọtaghị ka ọganaba anyị ka anyị ga-edozi ifu ka ọ dị mma. Eso m na kọmitii mgbe ụfọdụ ụmụaka baasị na ya mara ha ụra n'ebe a nụwa anyị maka anyị diwepa ndị ahụ enwe ndị na-ede avụ oyi mgbe ahụ ma ọ bụ na oge echeta anyị dị obobu wee paa ya and anyị ka hafụ ka anyị ga-eji obobu na-apa ihe niile. So biko ana m eme ka unu mata na ndị executive anyị niile anyị ka ji ofu obu unu kwenyere anyị na ofu obu ahụ we will achieve a great thing at this community. And whether we like it or not, my government okwedoro ma ha ekweghị na gọọmenti anyị na-achọ ebe na ha dị na be anyị biko nu ana m arịọ unu ka ọnụ karịrị nke anụ afụta ọ bụrụ by delegate ebe a jere ụmụ nwaanyị na Anambra ha sị na na-agụ nọmba ndị na-eje anyị fụtachasị ndị karịrị ọnụọgụ na ọ na-ebe dị chere anyị imecha anyị ndị fọm ọkara dị dat nwa karị na ahụ mgbe anyị ga-eji prezentị igwe anyị to the local gọọmenti a sị na ọ bụ gidigidi bụ ugwu ezi a sịgo nọ dịkarị mmadụ iri ha fụta o na-egosi na anyị kwere kwere ahụ biko na onye anakwa azụ n'ime ya biko anyị na-arịọkwa ndị biko soro unu kene mmadụ ịsatọ abụ ndị mee n'ọdụ mfe biko sị ama m afọ ha taa ma ego ha ma iji ọkpa ha ma okwu ọnụ ha ma oge ha o nwere onye nke mma ahụ were taa ọ na-ejere arahụ ụra mana ọhịa ha fụrụ ụra ka eme ka ọ dị mma biko anyị ga-ekene ha ekenekwacha ha time shall come mgbe a ga-eme immortalize those names na community anyị a na-ekwu Ogbeke na Ukuruta echeta so and so people if not for them ibe anyị na-eme enjoy today agaghị ada ibe nna nna anyị mefuru chafụ ụta ebe ka ọ dị mma ọ ga-adịrị anyị mma dụọrọ anyị niile mma n'aha Jizọs. Ogbeke na Ukuruta biko ana m achọ ka my fellow executives so m kwụrụ ọtọ n'ahọ 2015 to consolidate ihe presented before anyị dị okwu obi na-achị unu anyị were igwe hafta na be anyị anyị chọrọ iprezentịrị unu igwe anyị igwe nna Ogbeke na Ukuruta asị na kwuru na-ekwu ebo biko igwe kwụ ọtọ biko enwere ibe kwuru ebe were na-agba ibe kwuru ebe a na anyị ga-represent igwe to local government and to the chieftaincy for formal recognition of igwe anyị ọkwechi n'obara n'ebe a nabatara ihe anyị kwuru ebe ka na jikwuo ya ndị Igbo na-adachi ya those in support say aye those against say nay. The ayes have Ogbeke na Ukuruta. Ogbeke na Ukuruta. Ogbeke na Ukuruta. Ekenere m Chineke na ụbọchị taa. Wee kene Chineke na ndụ anyị n'ofu n'ofu. Maka na ọ dịghị izi. Ọ dị sọsọ ndụ o nyere anyị. Wee na-ekenekwa Chineke n'udo na amara nke o wetara n'ime obodo anyị bụ Ogbeke na Ukuruta Autonomous Community. Wee na-ekene unu niile dịka unu si wee ndidi n'ime ara 13. Wee na-ekenekwa unu
dịka unu ji wee n'ike mmadụ niile nọ n'Ogbeke wee họpụta m ụwa. Ana m ekene unu n'okwu n'okwu na-achị Chineke nọnyere unu because na onye chiri ibe dụ mma ya na owe ga-adụ mma. Eji m ohere a wee na-agwa unu na m anabatago nhọpụta unu họpụtara m. wee na-asị unu na mụnwa amaghị disappoint unu. Erere ndị obodo ọzọ na-eyitabo wee na-ekwu unu mkpa na anyị ga-ebido wee eyitaba nke anyị. wee na-emekwa attract gọọmenti project na obodo anyị bụ Ogbeke na Ukuruta. Aga m atara anyị wee mee na ekene m ka na-agakwa. Eji m nnukwute ekene na-ekene ndị kọmitii adatụ ije bido na June 2014. ihe nji wee na m na-ekene kebe na almost every 2 weeks onye ọbụla na hafụ ife ọ na-eme bịakwa mitin ahụ kpaa ruo na Disemba ọ dụghọ izi. So ana m asị Chineke nọnyere ha n'aha Jizọs wee nọnyekwara ndị executive anyị Town Union executive. Ana m achị na ofu obe eji wee mara Ogbeke na Ukuruta ga-adụkwa na-aga n'aha Jizọs. onye ọbụla maara ibe dị mma ọ ga-eme n'obodo anyị bụ Ogbeke na Ukuruta. Achịkwa na ọsọsọ na aka igwe ka ọ ga-echi onye ahụ mee ọ dịka ebe anyị nọ n'iti n'Enugu onye anyị okwu onye echi na ya gbanyere n'ọrụ 6 classroom na skuul dị n'obodo ha. N'ọkwa ntụrụ dị ka gọọmenti ji wee mara oge a bịara ịkọmishọnera na ajụrụ onye eruru achị na ọ bụ ya warụrụ ya. Kọmishọna cha ya ya n'ọfịs echi otu a ka o ji were igụkwara oso ya usoro onye a na-ama ga n'Enugu tata. So ebe ji onye na-ekwube ha unu achịkwa na ọ bụ sọsọ igwe onye ọbụla nwere ibe ọ ga-emere obodo ya wefute okwu wee mee na ebe ọbụla ime na Chineke na ga-agọzi onye ahụ. President General anyị na legal adviser anyị agwago anyị na Ekwadojiri bụ ige local government because na enwere oge ọdụ anyị ọsịsọ mana kịta ka anyị ketara na ọdị mma na-emere ife niile n'usoro. Kọmishọna anyị ga-ehechiri anyị na ga-eme ife niile n'usoro site n'ife anyị mere tata ọ bụrụ nke local gọọmenti. Ana m ayọkwa unu shi ka anyị jikwara okwu mara na ga-enye ya certificate before gọvanọ na-aha ndị over 3 weeks ihe kwọrọ anyị jiri okwu bụ mechaa ife niile next week ekighị omume iyi ya certificate ga-egbu oge na anyị. So ana m ekene unu Ogbeke na Ukuruta. Ogbeke na Ukuruta ana m asị unu teje unu bụ agụ nke maara ihe unu na-eje wee jeta ije. Onye be na-adụ na mma nge ka o ji arahụ ụra mana unu ebego ka banye dụ mma. Ana m asị unu bụ ndị rụrụ ihe Jehova gba unu ume n'aha Jizọs. Onye ime n'igwe dịka nke aka ka arụ ọzọ ka gịkwa dịka nke arụ ka ọganiru pụtaba na be anyị. Ọ bụ ka m na-asị ka ọ gaba n'iru n'aha Jizọs. Ihe na-erute ibe anyị aka wee rute be anyị aka. Ana m ekene ndị wepụtara atụmatụ a jere ije. Chineke gbakwa ha ume n'aha Jizọs. Ogbeke na Ukuruta bụ ndị eji mara ndị ike na Agbani. Ọbara uche ka Chineke ekwensu bara ịwa anyị ọnwụnwa wacha anyị ọnwụnwa. Chineke kpụcha anyị ibe anyị ji bere mara ụmụ Izrel. Anyị na-achị ọkwa azụ kịta ebe anyị na-achịkwara azụ onye ọbụla weta obu ka anyị na-achị azụ n'aha Jizọs. Anyị wajiri ime ha ọkwa eri ibe ntụ mmụrụ anyị kwuru na egbu oge na-achịpụ agwụ ezu ebe a niile mana ka Chineke mechikwa ibe kịta udo dịkwa gaba n'aha Jizọs. Akpa m igwe anyị ume gbaa ndị Town Union ume eso m dara ukwu n'ibe emere dịkwara ndị
ndị ozi jekara ije ibe adị wee dị mma Chineke mekwa ka bịa dị mma n'aha Jizọs ekene m Ogbeke Ukuruta Ogbeke Ukuruta ọ bụ mkpụrụ ahụ a na-echisi esi mụ na onwe nke m wafụtakwa ma na-ekwukwa enweghị ife magbụrụ onwe ka udo okwu udo na-adụghọ ọgba aghara dụ o yiri nsogbu mana kịta afụtara jiro a na-anụ Boko Haram n'ugwu Hausa mana Boko Haram ahụ bụ abịa n'obodo kịta ji ezinụlọ kama na ife m nọ na ndụ nke m waboo ife m na-eme ha ajụghakwa m onye ọbụla nọ n'ụwa ya kwụba aka ya ọtọ ife ọbụla m metara da nkwụta dube m ma ọ bụ ọkụkọ ya esokwe ya so m n'onwe m ebo m egbo na ọ bụ eme m maka ife m ji akọwatara ụna ife abụọ ọ m iji eji emefu biji na-adụ na ịma mefu ekene tụkwa ya chip maka na ka eji akpa ife adị niile gburugburu m nọkọta mashi ọ gị bụ nkewa gị mgbe ibe gbotara ife n'ụwa na ibe anyị na-apụ ibe anyị apụrụ ife n'ọjọgburu onwe esokwa m na mmegide maka ibe m na-anọkọta befude mashi asị na ndụ ha bụ ndụ ha na ndụ ha bụ ndụ ha m na-ege ntị na anọ ka m na-ewe mgbe m na-abịa ma efu onye ịba gefụta na nwa nkedo na agada na ịhọhọchi na ndụ ha bụ ndụ ha ịmụfụ mmadụ ekọbe m nọbe nọ mana mgbe efụtachi esi na ndụ ha bụ ndụ ha ịma na tete na-adọrọ mma mmadụ niile bụ okwu kama na ife m na-ekpe ekpere ya bụ oshita gaba na taa bụ gboo unu were ofu obu ka anyị rụba ife dọrọ anyị onye mechiedero ụrụgwa ya onye mgba mgbasa ụgwara dọchie aka niile adọkwụ achịwụ Jizọs ịfụ Jizọs wee ọ ka akawo mmanụ ịfụbara akawa ọtọ ọkwa ịghọtara enwe ebe ị pịrị ụlọ ụka ịma afọ n'oge Jizọs nọ n'ime ụlọ ụka ọ bụ obi na-adụmadụ iri Jizọs gwọrọ o wee bụrụ obodo oyi ife jere ekene ọchị ndekwanụ ndụ nke ọzọ ndị na-agụ akwụkwọ nsọ n'oge anọ ihe o ji akpọrọ n'ife abụọ egwu ọ na-atụ ekwu ofuru ụzọ adụghọ m ebe ọkụ nne m adụghọ m ebe mkpu ha anaghị okwu m ma na ọ bụ ife aka m pụrụ ya bụ ka anyị bịa kịta bido ọhụrụ ife m ji bachi ohuru na ife m na-enwe mgbe a chọrọ isi ọcha a sị na paịpụ ya tara ewe m ụfụ nnachi ya bụ igwe ga ama akpụ ọchịna a ga-enye ya ọchịna 3% ka a ga-enye ya mụcha nnachi ijidekwanụ ndị ọjọọ ịmakwa na nna m na nna ụwa Jesaya ya bụ nke bụ na Central School na ya na ya gbara ndụ ịbaba gbagbudo anyị maka na mee ka anyị kwụdo ife na adụmbụbụno ya adụghọ m ọchị m ma bịa ọkụ unu ji ebe kịta jụọ ya nọ maka ego ka m na-eweghị mana ime ife ọjọọ aga m agwa unu ife ọjọọ ka ime mmekwa gwa m mmadụ enikwa m eni ife m na-eme ọ na-aka m obu maka ebo m ego na ọ bụ eme m so ife m ji akọtara na ife abụọ ekele dị Chineke na ụnụ nọruru na mkpu na orugoro anyị ka anyị dị ife dọrọ anyị ekele m n'aha Jizọs ebe Chineke mere ka anyị niile mata onwe anyị ọ ka bụ ofu ife fụrụ ha dụọrọ anyị weta ana m ekene ndị jere ije ka Ogbeke Ukuruta dị na mma e nwere ofe nkata tụrụ anyị kịta anyị na-eje agba eja ọ bụghị ikwu ya okwu oke n'ọpọint ka a na-ewuru mee ife ana ebe m na-eje ọpụnụ bụ ndị arụ ọrụ anyị ọrụ anyị ji wee kapụta adada ife igwe n'uwe
ha biko dụka asị na anyị ga-eje prezidenti igwe anyị ọ bụ ebe nke m na onwe m ka na-eje kịta Opu obu wee na-agakọ otu ahụ n'aha Jizọs. Ogbeke na Ukuruta. Ogbeke na Ukuruta. Nukwere na Chineke hụrụ anyị n'anya. Ewe ihe m ji jụọ ajụjụ dị otu a. M ga-ahụ oge UNICEF bịara ebe a maka disi maternity Ogbeke. Amakụ mgba ọdọ mgba ma ọ katapakwa ruo tata. M na-eji ugbu a na Chineke na ọ malitegokwa ọrụ ya. Ọ malitegokwa ọrụ ya na ori achọ okwu ka ya bụ ọnọdụ ahụ tana. Mana ndị UNICEF na-abịa ebe a ugboro ugboro maka ọnọdụ maternity Ogbeke ka o wee guzoro agba mgba too much megide ya ka o wee daa ma ọ ka dị ndụ ruo taa. Chineke hụrụ anyị n'anya. N'ahụ n'oge mbụ papa anyị kọrọ m na ọha na-eji anụtara amụrị amakụ na mba ọgọdọ ọgwụ ana ebechia ike na Ogbeke ndị ike anyị ha na ụdakwa mkpụrụ ngwụrụ jee sọpọtụ ndị mba ọgọdọ sọpọtụ ndị amakụ ewee nụta iforo nụta bụwa adaka ọ bụrụ otu a ka ọ dị bụ na Chineke hụrụ Ogbeke n'anya mana ewughị ihe ọbụla metụtara Ogbeke. Okwu a m ga-ezicha n'aka n'ọnụ nna m na nke m hụrụ n'anya. Chineke hụrụ Ogbeke n'anya. Ọ bụrụ na ndị a jere ije ana m ekene unu eguzo m na-ekene ndị ọzọ kenyere wee na-ekenekwa Chineke gbakwa n'ume n'aha Jizọs. Ebe Chineke malitere ugbu a ịkụ ka ọkụ Ogbeke wee yụọ ahụ Ukuruta. Chineke tutekwa ya gaa n'iru n'aha Jizọs. Ogbeke na Ukuruta eji m obi Chineke na-ekene anyị niile bụ ndị gbakọtara n'ụbọchị taa. Achọghị m ije kwughachibe okwu ekwugoro ekwu. Ofu ife m ụwa kwere na ndụ m bụ na amaara m na ife ọbụla ada eme na-abụ n'oge oru. Ife ọbụla mmerụ bụ oge ikpe ahụ mere gịnị oge eru. Achọghịkwana m ịnaghachi azụ n'ife mere na aha 13 gara aga. Ife anyị ga na-ene anya bụ ife dị n'iru. Ana m ekene Chineke, ana m ekene ndị Ogbeke, ana m ekene ndị Ukuruta na mgbakọta niile unu gbakọtara kemgbe ahụ 13 amalitere ije igwe n'obodo anyị taa. Na-ekene Chineke, na-ekene unu na nkwado unu na-enye nwanne m nwoke wee ruo n'ụbọchị taa bụ ụbọchị oge eru unu wee kpọlite wee gosi anyị niile. Ana m asị Chineke nọnyere onye ọbụla n'otu n'otu na njikọta ọnụ n'aha Jizọs. Ife ayụyọ ka m ga-ayọ unu na igwe na-achị bụ ọ bụrụ na ndị a na-achịkwe na igwe chịrị ha, ọ bụ na igwe na-achị. Igwe abụghị oke eji eme igwe, ọ bụ Chineke na-akpọlite onye ọ chọrọ site na nkwado ndị nọ n'ụwa onye ahụ abụrụ igwe. Ana m erote ife mere na Bauchi steeti mgbe Emir of Bauchi nwụrụ. O were ma ụmụ ewere ma wee bụ minista na directors, mana mgbe nna ya na-awụ ka ọ chịrị na ọ bụ nwata nke ọdụdụ nke ikpete maazị Obife ga-abụ igwe. O ruru oge ahụ dọọ ya na famili, mana emechara mmadụ niile ekwekọrịta na otu ahụ nna ha si wee kwue, ndị obodo niile ekwekọrịta wee chiwata na ha niile ga-akwado. Ije tata the ministers niile ma gọvanọ ma prezidenti ha ga-akwanyere Emir ugwu. Ọkwa ya bụ na igwe na-achịnụ. Ọ bụrụ na ekwucha okwu abịa n'ebe ya ọkado nwatakịrị a bụ ife ga-abịa enye ya ọda, ama na-ewekwa pawa igwe were. Unu ga-enye igwe pawa ewere obodo na ewere mistake igwe mere ndị obodo ndị ewe kọmitii na asị mgba ndekwa ka ife a ga-eji adụ. Mana ọ bụrụ na akwadoro igwe dọnyere ukwu, igwe amachi nkata onye so na ayọ na onye ọbụla ka anyị ghara ede na ya
ọtụtụ n'ime anyị bụ ụmụaka n'ebe ụnụ so that na ife anyị chọrọ ka obodo anyị gaa n'iru. Ọ bụrụ na anyị deere igwe ukwu deere ndị kọmitii taa union kọmitii ukwu udo na ọganiru ga-adụ n'Ogbeke. Ọbụghị onye bụ ụzọ gbado ọsọ gbanahụrụ. Ife mmarụ bụ na kama o tee aka ife rutere ndị ọzọ aka ga-erute Ogbeke aka. Mgbe a na-eme nke a ka Jehova Chineke kekọ Ogbeke na Ukuruta kwa ukwu ezịza na-anayụkọ mamịrị ọ n'ọgbọ ụpụpụ ka Jehova Chineke na ọkọta anyị ka ịhụnanya dị n'ebe anyị nọ n'isi nwoke ma n'isi nwaanyị ka anyị wee ike deye igwe eja n'ukwu ka ihe wee na-aga nke ọma n'aha Jizọs. Ewe anyị ga-aba njem. Praise the Lord. By permission, Chairman, Agent Paul Chairman, local government. Share no diocese, so I will make it wide this week. Actually, no Monday, 1 o'clock. So Monday, 1 o'clock, I not where I just present before the local government. I not where I push and I'm doing so Jen give for Christmas. We're going to put it we're going to put a black. I got you one day who was Joe. I got never bank at and they were at what do have to do? Bro, people don't do. I present. Pushing time for Ogbeke to work. So, I use even though not the worry share that I am with him, not share that night or so they might not be made this week. Watching okay, on Monday, I'll put it earliest time. So I now put it for Monday, 1 o'clock. So I got bank attack. No, I'm the teacher that is one down no good. Aquado, we have the Aquado after. It's a major. I'll be work wherever. So I need but I mentioned I get state. I'm sure I got up one of the Jaguana state in a state. And but I may work in the certificate. I don't know whether I buy a product. I come to you. Make a look. We're going to know, but she was in our if I am not sure. Plans I need never I talk. I was not good before government and half. The never to go make a mother, send a better. Mahoney and I got my Kabuka. The chairman never tied the office Monday. Ogbeke, how much come back? I have done about by one. Of one I can get you by Jim. I got quite a while. Because everyone go in a sugar table by 9 because I much like about the executive. To agree on what I get you, religion, is your hope. Everybody go going to sing for the bar by 9. If by 9, I didn't think I don't go I need to go to go in there because I have to do it. I have to you can't make a matter in Africa with time of hitching. We book rock, I want to come back on a cool so that you have African time. Cook a bog is going to take and doors of that. Everyone that you can do the views of that. One of us have a about that to have a bruise. If we have a ship as a book, what I mean, you over a bruise of Tani. A bog for the big grandma sooner, I made it away. Chifu hapana na chifu bono obodo chifu zike obodo chukuma obodo je wa yawe ndio po Ukuruta Sunday ngene Surukiri na agbasa biko a John in not work
Igwe. Anyị ekele gị Chineke na ka anyị si mee meeting n'ụbọchị taa. Kene gị na progress ị na-eweta n'Ogbeke na Ukuruta. Kene gị n'igwe elect anyị bụ onye iwepụteworo bụ igwe Okechukwu nọ na nwa obodo Egbune. Kene gị maka mmadụ niile n'ebe a ndị gbara mbọ ịfụdat ma ihe niile na-emere n'udo. Kene gị n'ihi na ọ na-abụ onye ọbụla akpọrọ kpọọ ya mkpa pụta. Kene gị maka presentation anyị ga-eje ụbọchị Mọnde iji hụ chairman gosikwa onye bụ igwe anyị. Kenekwa gị n'ihi na ị ga-enyekwara anyị aka ụbọchị aha ya afọ ya emezuo ya n'udo anyị eji Enugu enye anyị enye certificate. Anyị na-ekene gị n'ihi na ọchịchị ya ga-abụ ọchịchị ga-atọ atọ. Anyị na-arịọ gị Chineke nke eluigwe ka ihe amamihe ọ ga-eji chịkọta Ogbeke na Ukuruta. Nke ga-eme na nwoke ga-adị happy, nwaanyị ga-adị happy. Nke ga-eme na mmadụ ga-amara eziokwu na mmadụ bụ nwanne ya. Anyị na-arịọ gị Chineke nke eluigwe mgbe ọ ga-aghọta ndị ya na ya ga-arụkọ ọrụ Chineke. Kwee ka anya ruo ya anyị ka o nwee ka iweta ndị ga-enye aka ịchịkọta obodo ọ bụghị ndị ga-emebi obodo n'aha Jizọs. Anyị na-arịọ gị Chineke nke eluigwe mee ka be anyị gaba n'ihu, mee ka anyị nweta ebe ndị minista, ndị gọvanọ, ndị chairman of local government, ndị commissioners, ndị businessmen, president, ihe gaba ọfụma ebe a gaba anyị bụrụ ebe mere third road ka eji mebe ndị ibe anyị. Anyị mapụta ego dị iche iche na be anyị ndị otu n'otu Chineke nke eluigwe. Anyị na-arịọ gị n'ihi na anyị manye Enugu ekpere anyị onye nwe anyị gọzie anyị n'otu n'otu, mee ka ụzọ anyị dị larịị, nye anyị ahụike, nye anyị ogologo ndụ nke nye dịrị gị n'ihe niile n'aha Jizọs Kraịst bụ nwa gị. Anyị na-ekelekwa gị n'ihe nke chere anyị n'ihu Chineke ka anyị ṅụọ. A na-asị ka ị gọzie ya ka anyị ṅụọ ka anyị hụta ndụ ọ bụrụ ka akpa ego si wepụta ya ka ọ bụrụ ebe ihe na-agaghị aka akụ n'aha Jizọs Kraịst bụ nwa gị n'afa Nna. Ozigbo nke a mesịrị igwe dịka o si eme wetakwara mmanya na ihe ndị ọzọ a na-atinye n'ọnụ wee kelee ndị Ogbeke na Ukuruta niile. Ngwa lekwanụ ka ndị Ogbeke na Ukuruta ji aṅụ mmanya nke igwe ya bụ igwe Okechukwu nọ na Egbune nwa obodo bunyere ndị Ogbeke na Ukuruta n'ụzọ pụrụ iche. Ka anyị na-ekirinụ ka nke a si mee. Sunday. Ka nke a mesịrị oluze na mkpụrụ ụbọchị 11 ndị isi ndị Ogbeke ya bụ ndị na-achị ndị otu dị iche iche ya bụ otu nke mmepe Ogbeke ha kpọlitekwara ndị Ogbeke niile. Ndị Ogbeke pụtakwara n'igwe nye ijije wee duru igwe ha wee je gosi onye isi nke ọchịchị ime obodo Nkanu West. N'ụbọchị a ndị niile bụ ndị Ogbeke ji bili pụtara, ụmụ nwoke ụmụ nwanyị pụtara, ndị egwu ọdịnala dị iche iche pụtakwara, ihe ọma dị iche iche mere. N'eziokwu ndị Ogbeke na Ukuruta gosiri mmasị ha n'ụzọ pụrụ iche maka na asịrị wee kwukwa na gburugburu bụ ugwu eze. Ha pụtara n'igwe wee soro ndị isi ndị otu na-achị otu dị iche iche ya bụ otu mmepe nke Ogbeke na Ukuruta wee jebe ozugbo na isi ụlọọrụ nke Nkanu West ka ha je gosi igwe ha ya bụ gosi ya onye isi nke ime ọchịchị obodo nke Nkanu West. Na-egbughị oge ka ekirienu ma fụkwanụ ka ndị Ogbeke na Ukuruta jiduru igwe ha wee je gosi onye isi nke ime ọchịchị obodo Nkanu West ebe ha gakwa na bụ n'isi obodo nke Nkanu West dị na Agbani kpọmkwam. Lekwanụ ka nke a si mee.
This is the President General of the Town Union. This is the Secretary General of the Town Union. Other members of the Town Union, whatever. Okay, they can stand up. No, which are members of the Town Union. So we have inaugurated our Town Union. We have our certificates. The chairman, which is the secretary, okay, don't worry, we have our certificates. I mean, the guy, he graduated with the last month. But we seem to be in a hurry after waiting 13 years on squabble. So I hear we should go by. She said yes. So we have accepted it. The President General, the address, the address. ka ha ruru n'ime obi nke onyeisi obodo Nkanu West na Agbani kpọmkwem. Onyeisi otu a ya bụ onyeisi nke otu dị iche iche ndị otu na-emepe obodo Ogbeke na Ukuruta. Onyeisi kulire wee kọwaa ihe niile n'ụzọ pụrụ iche. Ọ gụkwara akwụkwọ wee kọwara onyeisi nke Nkanu West otu ha si họpụta igwe ha n'udo na-enweghị nsogbu ọbụla. Lekwanụ ka nke a si mee. Briefing address of the President General of Ukuruta Autonomous Community, Agbani Town Union, on the question of the presentation of the Igwe elect of the community to the chairman, Nkanu West Local Government Council, on Monday, the 11th day of May, 2015. The chairman, sir, Nkanu West Local Government Council, the deputy chairman, Nkanu West Local Council, the secretary, the members of Nkanu West Local Government Executive present, the divisional police officer, Nkanu West Local Government Police Headquarters, Agbani. Ladies and gentlemen, today marks the end of 13 years of misunderstanding that engulfed the Ukuruta Autonomous Community on the issues surrounding the election of the town union executives for the community and selection of the traditional ruler. I am pleased to inform the chairman, sir, that these issues have been amicably resolved in such a way that the two groups of the people that make up the community now have opportunities to traditional rulers in terms vice versa. The current Igbo elect is from Igbo family, while the President General of the Town Union is from the Igbo family. This situation will continue till any time there is demise of the Igbo, and then there will be a swap. We pray the Igbo will live long and serve for a very long time to come. In Jesus' name. Amen. This is in keeping with Section 42 of the Town Union Constitution 2015. I am also pleased to inform the chairman that the President General and all the members of the Town Union Executive successfully received their certificate of return from the Commissioner for Rural Development in Enugu on Monday, the 4th day of May, 2015. The Honorable Chairman, sir, the Nkanu West Local Government Council, may I, on behalf of the Ogbeke Autonomous Community, Agbani, present to the Council, Chief Okechukwu Nnona Nwobodo Ebune as Igwe elect of the community for the award of transmission to the Governor of Enugu State for inauguration, recognition, and award of certificate of office. Long live the Igwe elect of the Governor community, Agbani. Long live Enugu State. Long live Nigeria. Because I must express my happiness that at a time like this, Riki Marketed come to make a certain decision, or for the interest of the entire community and our children to come.
understanding. I think it's better than fighting and quarreling. And in other communities, can they win so we have actually Genero, Ogbeke, Ukuruta, ya. Motia Mary, share will consolidate their own. You will hear my delivery again now. It opposes both borrow or a catapult. And those that had the farmer will do to your neck. So I am happy and support to know what they're going to do. I'm calling you to win care. You support to work or all. Share the idea of not going to tell you with you. Because we've been very bad. Very, very historic. Because now I mean, I've got so many other communities who the kind of ways we have actually go. Kahanere share muta. Oye chokwa national post chokwa imuke chakwe egbe. When they are egbe ya no. So I gave you an example. Because they won't go you now for Jesus. Kanka gasuri okuna mara na Igwe Okechukwu nọ na obodo Egbune zuru ka eme ọ bụkwa nwantorobịa ma ihe nke ukwuu Chineke gọziri ya n'ụzọ pụrụ iche. Igwe kwuniri ozigbo dịka igwe ma ihe na igwe zuru ka eme o kwuniri wee bụrụ ọjị nakwa ihe ndị ọzọ dị iche iche wee kene onyeisi nke Nkanu West. O kwukwara okwu ka ikirenu ka igwe ji kene onyeisi nke ọchịchị ime obodo Nkanu West. Lekwanụ ka nke a si mee. Ozigbo nke a mesịrị n'ime obi ụlọọrụ onyeisi obodo Nkanu West, ndị Ogbeke, ndị isi, ndị okenye, ndị ichie, ndị nze na ọzọ ha niile kwunikwara ozigbo ha duziere ya pụta na ebe igwe mmadụ ọha nakwa ụmụ nwanyị, ndị ntorobịa, ndị niile ndị na-enwe anwụrị, ndị ukwu na ndị ibe si Ogbeke na Ukuruta ebe ha nọ wee na-eche igwe ha. Ozigbo igwe na onyeisi Nkanu West pụtara nakwa ndị isi ndị ọzọ, ndị ikwu na ibe ha bidoro tobe igwe ha n'ụzọ pụrụ iche. Okechukwu nọ na obodo Egbune bịara ozigbo maka na igwe zuru ka eme dịka nsikwuo na mbụ. Ọ bụkwa igwe kara aka, igwe ma ihe nke ukwuu, igwe Chineke gọziri n'ụzọ pụrụ iche, igwe mara mma wee bụkwara okorobịa. O mere ozigbo wee kpụrụ ebini kara aka, ebini eji eje mba wee chere onyeisi ọchịchị ime obodo Nkanu West. Lekwanụ ka igwe ji kpụrụ ebini kara aka wee kpụnye onyeisi obodo Nkanu West n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka nke a si mee.